N'otu obere obodo, e nwere otu nwaanyị aha ya bụ Ọjịugo. Ọjịugo bụ nwaanyị na-amụtaghọrọ di ya nwa. O jego ebe dị iche iche mee ihe dị iche iche, chụọ àjà dị iche iche ka ọ mụta nwa, mana ọ mụtaghị nwa. Nke a meziri na ọ na-abụ ebe ọbụla Ọjịugo gafee, ife ụmụ nwaanyị ụfọdụ a na-akọ ya ọnụ, ụfọdụ a na-achị ya ọchị n'ihi na ọ mụtaghị nwa. Ọkwa sị eme nwaanyị ka e mere ibe ya, obi adị ya mma. Onye ka ọ ga-abụ? Nke a kpatara na mgbe ọbụla Ọjịugo nọ n'anya mmiri, Ọjịugo nọ n'akwa, Ọjịugo nọ n'ihe mwute, ụwa nke ma ọ dịzi iche, ka ọ na-ajụ onwe ya mgbe niile. O wee ruo otu ụbọchị, ọ karịgo Ọjịugo arụ, o wee gbara ọsọ wee gaba n'ugwu be ha, wee gbakwuru ukwu ọjị dị ebe ahụ, wee gbuo ikpere wee yọba ọjị ka o nye ya nwa. Ọjịugo mepere ọnụ wee kwuo ukwu ọjị ya nkwa na ọ bụrụ na o mee ya ka ọ tụọ ime mụọ nwa, na ọ ga-ekughachitere ya nwa ahụ. Nkwa. Oge na-adịghị anya, Ọjịugo tụrụ ime wee mụọ nwa, wee mụọ ọmarịcha nwa nwaanyị nke ọ gụrụ Ọlamma. Ụtọ nwa atọbagokwe na Ọjịugo, o wee chefuo nkwa o kwere. Kwa arọ gachara, Ọjịugo enwezi ka o si wee cheta ka o kurukwe nwa anị ga-agosi ọjị kene ya. Nwatakịrị na-eto na-eto na-eto, mana Ọjịugo emeghizi nkwa anị o kwere ukwu ọjị. Emekatazie ọjị wee jiri aka ya wee bie na ya bụ nwa. Oge a ka o furu Ọjịugo n'anya. Ọjịugo wee cheta nkwa anị, o wee yọba maka na nwa ya etosigonu ghọọ ihe eji nwaanyị eme. Ọjịugo yọrọ ọjị, yọọ ya yọọ ya yọọ ya, mana ukwu ọjị jụrụ ajụ, si ya ya nyeghachikwa ya onyinye o nyere ya. Ọjịugo bee yọọ ya enu yọọ ya ala, ọ jụ. Na-ekwughị ekwu na aka ya aka, ukwu ọjị wee noo Ọlamma. Ọjịugo gbara ọsọ wee jeje weta ebune wee nye ọjị ka ọ gbọọrọ ya nwa ya, mana ọjị agbọghị ya. O wetara atụrụ nye ọjị ka ọjị gbọọrọ ya nwa ya, mana ọjị agbọghị Ọlamma. Nkwa ị na-ekwe nkwa, mara ụdị nkwa ị na-ekwe. Ifochakpii